Azie maka ọzọ ahụ ndụ ife gbasara ndụ ọ naghị ka emeghị anwụọ ndị ichie gụbazie nya anagụba nya nna aharụ ndị ichie gụbazie nya gbaghazie afọ ọzọ gbagide afọ ọzọ o wee daa na mgbe echizie echi mgbe echi ọzọ a ezi ife dị na chọwacha ọfụ ọzọ ezi ife dị n'ọzọ idezi ife dị n'ọzọ wee chiferu mmụọ niile dị na Nnewi mmụọ na-ese Nnewi jee eme ọnụ ọzọ chiri ọfọ Nnewi chichazie ya chie na 2017 chi ọzọ July mba not July August 14th 2017 ma ọ na-akwụ ọzọ machasịa na-akwụ ọzọ ofu ọnwa pụta na-akwụ ọzọ August 15th 2017 ahụ baa n'anya pụta na-akwụ ọzọ August 15th 2017 sie nni ọzọ Nnewi ka Nnewi chiri ọzọ chizuru ọzọ echizu si esi January 5th 2018 sichacha nni ọzọ ahụ zụọ afịa ọzọ zụọ edo afịa ọzọ nwa niile ahụ afịa ọzọ December 7th 2018 wee mezuo ife dị n'ọzọ esiri nni ọzọ January 5th 2018 so esiri nni ọzọ before ịzụ afịa ọzọ esicha nni ọzọ na bịa zụọ afịa ọzọ chizuo ya echizuru m ọzọ Nnewi echizuo m ọzọ asachara ana m anụ nwaanyị nọ okogboro ọ na-echi ọzọ ana m anụ nwaanyị otu nwaanyị ka m na-anụ onye wu onye nze na nke uru onye nze bara in Igbo society uru onye nze bara ọ na mana ọzọ Nnewi siri ike ka mmadụ niile na-abanye n'ọzọ Nnewi ka ọzọ esi ike ọ nze bụ nya na agọgide ọfọ wee gọruo ana nze amaka maka nze bụ zeru uru nze bara dị nne ọ nze na-ekwudo ana ekwuchachicha okwu ọ nze ya etido okwu ahụ ọfọ okwu ahụ ana okwu ekwuchara nze tidi ya ọfọ ọ ya bịa na mmezu maka ọnụ mmadụ bụ ọnụ mmụọ ọnụ nze bụ ọnụ mmụọ onye nze bụ onye chiri ọzọ nụ onye chiri ọzọ ya zanye onye nze onye chiri ọzọ ya zọ nze
So ihe echiriri ọzọ. Ihe echiriri ọzọ iwe mara ewu nze. Igbu isi ọzọ ebe iwe okoro nze. Ọ echiche ọzọ sie nri ọzọ zụọ afịa ọzọ zụọrọ edo afịa ọzọ iwe mara ewu nze bụ nze n'ewu na nze. Ife mere ọzọ Nnewi ji dị iche. Ife mere ọzọ Nnewi ji dị iche bụ na nsọ ya hiri nne. Ife mere ọzọ Nnewi ji dị iche ihe echiri mmụọ na-ese Nnewi ji n'ebere Nnewi ife mmụọ dị na edo mmụọ na-ese ahụ eze mewi isi eze ele na ọkụ edo Nnewi ọfọ Nnewi mana nwa ime enyi ihe echizu ha ọzọ cheta ha ọzọ. So oge ị na-echi ọzọ ahụ oge ị na-ejefe na ị na-echi ihe ọzọ ọgụ na ha akwụzi chichaa na ha ọzọ chichaghara ha ọzọ ọgụ na ha akwụzi anyị afụghị okwu na-abụ n'ọnụ nzi ahụ ekwu okwu na-abụ ha afụghị okwu na-abụ n'ọnụ ọha enwe ire na-abụ maka nze bụ nze nze bụrụ ha nze asa niile saa ire onye a na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Ọzọ Nnewi siri ike ọha onye ọ na ka ihe ekwe afa nze aha onye ọ na ka ọ ya ekwe afa ọ ya ekwe nwaanyị nọ n'usu mkpe afa nze Nnewi aya eri ife n'afịa ọ ya eri nri n'igbo ala ọ ya ebi nwaanyị aka maka ọ ma ha na onye ọ nọ na nsọ onye ọbụla ahụ nwunye gị ihe ebi ya aka and before ikwe ya afa ọ ya afịa ezigbo ahụ maka ịma oke onye osi nwaanyị ọzọ anyị ebighị ife ya eri ụka mụ Dala Akaezunwammadu nọfụ nda ebe nje afịa jegote ife anyị esi n'ite abata anyị ajụcha ya ajụcha before esi ya erie ọ bụ ya nọkọta gụwa egwu ka ọ na-esi mmeri ọ ya gụọ egwu ka ọ na-esi uke osikpati ha ndị mmeri n'ọkụ ọ ya gụọ egwu ọ nnukwu nsọ ka ọ bụ ọ ndị mmeri ọ nzi eri ọ ha bịa aṅụrị n'ebe nze nọ ihe mgbe esumuri ya n'ime mana ya eme ka ọ pụta apụta mmeri nri nwere mmeri nri kịta ka mụ na gị na ụka akpọọ nsị m bịa rie nri anyị agụ egwu ọzọ tinyericha mmiri ha nri atụọ tụpụ ya n'ala tụpụrụ mmụọ nri chi ya ha azụ mmụọ ya aka na nri anyị agụ egwu tinyerikọrịcha nri ya nze nwere nsọ ka nkụ nze Nnewi nwere nsọ ọzọ Nnewi nwere nsọ ọha mmadụ niile na-asọ ọha mmadụ niile na-eme ọnya ka a na-amakpụtiri ụka ọ bụ eze taadọ ana ọzọ Nnewi na-awa awa kwe na anụ ife na-ekwu ọzọ Nnewi na-awa awa ọha ịnọkọta ijechiwe ọzọ ma ọ sị na ịsajaje ọfọ nna gị wee jechie ọzọ ọha ọzọ ka ichi ọzọ asachara ife a na-akpọ ebe ọzọ asachara nke ahụ ehegbu ife a na-akpọ ebe ọzọ ọfụ ụbụba ọzọ na-awa awa ọzọ gwajidogo ijegido ije nyewa ọzọ gbagide afa jụjụdo ese ife iyi aza n'ọzọ ife iyi echi n'ọzọ ewee pụta ọhịa ịnọkọta ichechie dara ọbịa hịa ịnọkọta ijechie eze ma ijechie dim ma ijechie mba ọzọ ya awaghị ife iyi echi
o wee chee gị ndụ na Nnewi. Otu a anyị Igbo dị now, do you think onwe ka ife iche onwere ife onye ọzọ ya emeni ọdọ chiri ọzọ nwere ife iche ha ya emeni iwe dozi n'ihe anyị Igbo? Ebe isiri nọọ ha wawo ewenụ ana ewenụ mmụọ ewenụ. Ọhụ nnaka nọ nzie na-ekpe ekpere a na ewenụ adakwa ama isi mmụọ na-agwa n'okwu na-agwa mmụọ na-efe otu mmụọ ahụ maka ọ na-ana ka ha nchado isi mmụọ na-esokwa agwa n'okwu na-ekwudo ana mana nze ekwuchasịcha okwu ekwuchasịcha maka nze ya ọya atọ ụga ọya afọ ihu ji mmadụ ma mbazi n'ala ya na na-agbabanụ n'ọfụ ọ na-enye nri na ndị ahụ ochiri ọzọ ya na na-agbaba onye ọta na-asị mmadụ ekwena ka nwoke kwa ego mmiri ụgba n'ọnụ, ekwena ka nwaanyị kwa ego mmiri ụgba n'ọnụ. N'ajụjụ ahụ m jụkwara ife iche na ndị ọzọ onwe ife iche ndị ọzọ kwesịrị ime ka e wee dozie anyị Igbo ndị Chile ọzọ ọba anyị Igbo niile ma ọ na be ha Nnewi ya n'elu ka ịhụnanya dịgasị ebe niile na anyị Igbo onwe ife iche ha nwere ime ka obodo dịkwazie mma otu o si wee do. Nze ya apụta isi mmụọ niile nọ na Nnewi apụta. Edo nwere onye na-enye nri na ife m na-ekwu Edo Nnewi nwere onye na-enye nri. Ihe ezemewe Ezedoga nwere onye na-enye nri. Ele nwere onye na-enye nri. Isi eze nwere onye na-enye nri. Ana Nwimeyi nwere onye na-enye nri. Mmụọ niile ahụ nwere ndị na-enye ha nri. Ọ bụ na-awapụrụ ya ọjị na-enye nri. Ndị be anyị si nọ ngodo ka edi ji eri aja na-eri ka a na-akọ mmụọ n'ụkwatụ ka egbe na ebe. Ọ ndị niile ahụ ya apụsịta. Nze nọ na Nnewi apụsịta. Otu nzu ibe niile ahụ wụ na-agba arọ Nnewi fere ka nya na Nnewi nze eji mara agba arọ aka Nnewi na obi na-anọdụ na Nnewi. Nze dị na Nnewi. Mmụọ ndị na-efe mmụọ nọ na Nnewi. Nze obi na-anọ. Isi mmụọ nọ na Nnewi. Isi mmụọ niile a onye ahụma ndị akụrụ ahụma nọ na Nnewi ka ọ ha aba agbarụ. Ị na-anụ ife m na-ekwu? Ọ dịrịkwa n'ife jụrụ. Achọrọ m ịma na otu enwuho ka iwe ghọtakwu ya otu enwuho ndị nze ọkankọ ma ndị nze na-edebe nsọ iche n'oso n'ife merụ obodo ji dụka ọya na-aṅa dụka obodo ekpuru isi onye ka m ji asị na ka ife iche ndị nze wu nze na ha nwere ọrụ ha ya alụ iji wee mekwazi ka ife niile mebigasị. Nze nwere ọrụ ọ ya arụ na ọ na-enwe ezigbo nze.
ma ife na-ekwu abịa na ana Nnewi a enwee ndị nze ọhụụ nze ọfọ asachara agbaghịbe na agba arọ obi na-anọ ya nọ na agba arọ ahụ isi mmụọ niile anọ ya na agba arọ ahụ eziokwu dị n'ọnụ ekwu eziokwu kwụọta ha amara mmụọ niile dị na ana Nnewi eze mewi isi eze ele na ụkụ edo Nnewi ananwụ ime enyi amara ife mmụọ chọrọ enye mmụọ na-echekwa ana ya na-eche obodo maka na oge agha dị during the war ọ bụ edo Nnewi mmụọ niile na Nnewi ọ ha chịrị Nnewi kpata na ọgụ abatakwa na Nnewi bọmbụ atụrụ na Nnewi maka ọ Nnewi ahụ ka ebu n'obi ejeru ha ebe Ojukwu ma na-apụta ha ọ bụ edo na-eme ife niile ahụ kemgbe iyi asị ọzọ bido n'ala Igbo nna ha chiri ọzọ ama aha onye mma ekwuzi ọrụ almost 500 or 600 centuries ọkwụghọta o teenanụ oke ndị a mkpọrọ afa di mụ na-agụ ndị ọzọ ha niile di mụ na-agụ eze ọcha di ntaba eze ọkwasara ezena eze adụ ife niile ọkwọrọ ikwu okwuru ọha ife anyị agụtani ọnụ maka omenala ụka bụ ife bịara abịa n'ala Igbo so na ụka bụ ife bịara abịa n'ala Igbo ọnya ka m ji ekwu mụ dara Akaezunwammadu na-eji ekwu na ọzọ were nsọ onye si na ya azọ nsọ ịma na ọzọ ụka ka ọ na-echi oje chibe night nye ahụ echi ya na Igbo ahụ echi night ọzọ ụka ọzọ bịara abịa so ọzọ bụ ọdịnala Igbo nna ahụ zọtara ana anyị bi na taa ọ ndị Dala dunu eze anagasị tee na mba ọzọ ife anyị agụta ọnụ ife mmadụ ya esi na ọya ha ka o bidoro ndị nna afa before you echiri ọzọ na ha chiri ọzọ nna mụrụ echiri ọzọ nna mụrụ echiri ọzọ nna mụrụ di m onye dị ike chiri ọzọ di m odu chiri ọzọ di m ogeri chiri ọzọ di m okechi chiri ọzọ eze Igbokwe chiri ọzọ Dala di m ọkana chiri ọzọ di m ọkana Dala Jochukwu chiri ọzọ ọha MCK nna mụtara nna anyị Dala Ugochukwu chiri ọzọ nwa Dala Jochukwu Dala Ugochukwu ya na-anụ ọhọzi ndị gboo ka m na-ekwu ọkwụghọta mụ Dala Akaezunwammadu chiri ọzọ ihe encourage ndị Igbo kịta akatachi ọzọ ana m agụ ya n'ọfụ ọzọ ya akọ n'ala Igbo ana m agụ ya edo Nnewi
ya si n'otoro uhu agụ ụmụ udim Nnewi ji chịpụtabụ ndị ọzọ na ọ chịpụta ndị ọzọ ekwudobe anaba anyị nsọ adọ eziokwu adọ maka ọ chịpụta ndị ọzọ si n'otoro chịpụta si n'uhu a chịpụta si n'ụmụ udim chịpụta si na Nnewi chịpụta ọzọ ehie nne afọ arụ akpụ ya arụ ọrụ ana nsọ a na-adụ ọzọ dị mma n'ala Igbo omenala anyị ya na uru dị na maka ichi ọzọ kwụba ọnụ ụgbọ gị ọtọ ọ na-eche ndụ ndụ dị na ọha nke ahụ ndụ ugwu dị ya ka reform ọzọ title ka ọ dị as attractive as Ogboni. Ogboni Igbo otu anyị ji ọzọ ka mpa Ogboni nwee ife ọzọ ya eji dịka otu n'ụzọ ọhụ ka niile ka onye ọzọ ya na oke akpara onye ndụka asị na na-asọ ndị ọzọ asụ maka ọdụghọzi na ọcha acha bute ọcha acha bute ife onye ọzọ ya eri ewe ife ọfọ gburu okwughọta ọ ya eri ife gburu ọfọ mmadụ ayawuni onye ụka ma ọ bụ onye ogbere ma ọ bụ onye ọzọ nnọọ ife ahụ m kwuru azị ụtụtụ si ka ndeti agba ọkwụghọta mana ha chi aka na ọbụ amụghị n'ọnụ alọghọ ka ekwere nya wokwu abịa alọghọ ka ekwecha atọsi ya ụmụ Igbo doona ụnụ fụrụ ụmụ anyị ejewe ha obodo oyibo jeje chasịcha ndị enu wenatara anyị sigafụsi ya nke anyị ụmụazị be anyị jechakwazie abata ha achụwakwazie ha omenala anyị n'ọzọ doona onye ọ na binie na omenala anyị ya tụfu nke anyị omenala be anyị ya na ọzọ a ọ ya akọzi na ana Nnewi nzi ya akọzi na ana Nnewi ọfọ aha akọ nze n'aka ọfọ ya akọ nze n'aka omenala ka anyị na-ekwu okwu taa ịba n'ọzọ onye bara n'ọzọ jide oziokwu onye ada ọfọ ka ọ ga-eji ekwu okwu anaghị ada agbari ọgụ ọfọ a na-agbari ọgụ omenala Igbo anyị ana ụmụ ana-edo dono chigharịanụ ka anyị chigharịanụ dozie ebe anyị maka na echiwe ọzọ a pụta na omenala febe mkpochara mmụọ dobe anyị ọhụ nke nwata nọkata ọmakpuo otu mmụọ si onye ji eme nka ọda anya si obi ga-eribe aka ma okwu ga-eribe nọ si pụtanụ ndị katara ahụ pụta ka anyị dozie n'ebe anyị Dala Akaezunwammadu na-arịọ ana m arịọ ọrịa arịọ dono obi na ọnọdụ na ana Nnewi ndị isi mmụọ niile nọ na Nnewi ụmụ dimkpa ndị katọrọ n'ahụ pụtanụ ka anyị dozie n'ebe anyị dono n'enu ụmụ mba n'ọba anyị n'enu ụmụ mba n'ọba anyị ụmụ mba pụtara ọrụ oyibo na Nnewi
onye oge ruo onye a na-abịa ha ejighị azụzie mmụọ dịbe ha mee ife niile emechaa ahụ bata anyakwute ha anyị ọ bụ enweghị nze donu na-akpọku ana Nnewi donu unu ya ama iro na ya ama nso ohu mmụọ na nna mmụọ dị na ana Nnewi unu ya ama iro na ya ama nso ụmụazị be anyị nọ n'ụzọ na-echebe ha onye ojekọrọcha abata ọpụdo omenala be anyị si agafụzizi n'ife anyị si akpọzina nna anyị ha nwakọkọ nọ nna aha anyị ha nna anyị ha ahụ nke a nụtara ọgụ ụka anyị nọ zọta ya ife m ụdara na-ekwu anyị ya nwụchuru nwoke nke anyị efuchuru nwaanyị n'isi akaghị ahụ anyị akachasịa kpuo ọza ụmụazị etinye anyị akụ n'ikpe ọ kpọrọ ọfọ ụlọ ohio Dala Akaezunwammadu. If you love the video you will just watch, please like and subscribe, and also share the video. Please subscribe and share this video if you love it. Thank you. I don't want to be colo,